Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ana m arịọ gị, nwanne m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Biko pịara m aka na follow button na share button ma tụsara m ozi a. Cheta na anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada kwuru na ọ bụrụ na ya gbapụ n'ụlọ Chike, na o nweghị ndị ga-ekwe nye ya ụlọ ebe ya ga-ebi, maka na ndị mmadụ ga-asị na mmụọ na mmadụ anaghị ebi n'ụlọ. O wee mesịa chebekwa ọzọ na ọ bụrụ na, dịka ọ na-eche, na ọ bụrụ na ya were nsi nyegbuo Chike, na ọ bụ okwu ka ya na-ekotara onwe ya, maka na ndị mmadụ ga-emesịa chọpụta ebe mmiri si wee ba n'opi ụgbọgụrụ. O wee sị, ebe ọ bụ na ya echee na nka na ya ga-etinyezi anya n'ịkpụga ya n'ihu ọgụ, mana ya ga-akpa ya bụ nkata ka o nweghị onye nwere ike ịchọpụta na ọ bụ ya bụ Ada kpara ya bụ nkata. Nke a ka o kpebiri n'obi ya na ya ga-eme, maka na ọ chọrọ ka Chike nye efe na ndụ ya, nye efe n'ụlọ. Nwanne m, Chike, ndị Igbo si na nwa ewu a na-amụrụ mma ka e gbuo amaghị ihe na-eme ga na-atara ụwa ya ahịhịa. Chike a na-akpa nkata ihe ndị a amaghị ihe na-aga. Ihe ọ na-eche bụ maka echi, otu echi ga-esi wee dịrị ya na ezinụlọ ya mma. Ọ maghị na nwunye ya na-eche ọzọ. Ka Chike lahụchara ụra otu ụbọchị, o wee pụta chọọ atụ ka ọ taa. Ọ hụghị atụ osisi. O wee kpọghee ụzọ ka ọ jee n'ilo ga gbute atụ ọ ga-ata. Ka ọ na-emeghezi ụzọ, nekwa ndị soja abụọ nọ n'ihu ya buru egbe, wee nwụchikọọ ya, wee sị ya na o ruola mgbe ọ ga-aga army. Chike wee kwụrụ na-ele ya ka onye mmiri riri. Ndị Igbo na-asị na onye zebere mmiri kemgbe ụtụtụ, emesịa mmiri ahụ maa ya, nke o zere eze enweghọzi isi. Otu a ka Chike si wee kwụrụ. Ha wee sị Chike ọ mara onye ọ ga-ezi ozi ka o zie ozi, na ha niile so apụ ugbu a aga n'ihu ọgụ. Ha wee kpọrọ Chike. Chike wee sị ka ya gaa zie ozi. Ha wee soro ya n'azụ, were egbe tụdo ya, wee kpọrọ ya wee baa n'ime ụlọ. Onye kwanụ ka Chike ma ọ ga-ezi ozi? Onye ka ọ ma? Ọ bụ nwaanyị ka o nwere, ka ọ bụ onye? Chike wee kwụrụ wee na-ele sọ naanị anya. Ụmụnne m, aga m akwụsị ya bụ akụkọ ebe a. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Sonyere m biko nwanne m, ma tụsara m ozi ya. Ndewonu, ka o mesịa.